You're welcome to GC Studies Igbo lessons. Today, I'm going to teach you how to greet in Igbo language. I'm also going to teach you some Igbo alphabets, their various sounds, and those words which can be written using those Igbo alphabets. My name is Glory Ololo. Ana m anabata gị n'ụbọchị taa, gị onye na-ege m ntị. N'ihe nkụzi na mmụta anyị ụbọchị taa n'okwu Igbo, ana m akụziri gị otu esi ekwe ekele n'okwu Igbo, kụziekwara gị mkpụrụ abịiche Igbo ole na ole, ụda ha dị iche iche, nakwa mkpụrụ okwu nwere ike ide. Achọrọ m ka ị mara na ekele bụ ihe dị oke mkpa n'ala Igbo. Greetings is very important in Igbo culture. So, if you must learn how to speak Igbo language, then you should also know how to greet using Igbo language. Now, when you want to tell someone good morning using Igbo language, what you ought to say is Ụtụtụ ọma. Good morning. Ụtụtụ ọma. Can you say that? Ụtụtụ ọma. When you want to tell someone good afternoon in Igbo language, what you ought to say is ehihie ọma. What did I say? Ehihie ọma. Again? Ehihie ọma. Good afternoon. Ehihie ọma. When you want to tell someone good evening in Igbo language, what you ought to say is mgbede ọma. Can you say mgbede ọma? Mgbede ọma. Again? Mgbede ọma. Again? Mgbede ọma. And then when you want to tell someone good night, okay? Good night. In Igbo language, what you ought to say is kachifo. Can you say that? Kashifo. Again? Kashifo. Again? Kashifo. Kachifo. If you don't want to say kachifo, you can also say kachigo or gogochi. Do you understand? Yes, ma. Alright. Then, we're going to proceed into learning few Igbo alphabets. Now, we have 36 Igbo alphabets. But for today, in this video, we're going to pick just few of them. And then next time, we'll continue with the remaining. Did you hear me? Yes, ma. Please, if you don't have your writing material, you don't have your pen, you don't have your book, please go and get it so that you can write and be able to learn properly. Because ọ bụrụ na ejighị mkpịsị eji ede ihe maọbụ akwụkwọ, achọrọ m ka ị gbaba n'ime ụlọ weta mkpịsị eji ede ihe, wetakwa akwụkwọ ị ga-eji na-ede dịka anyị na-akụzi ka ị nwee ike ịmụta nke ọma. Maka na a sị na ọ na-abụ akụzie nke ọma amụta nke ọma. Ngwa ka anyị gaa n'ihu. Gee ntị ugbu a. Nke a bụ we have 36 Igbo alphabets. But out of those 36 Igbo alphabets, today in this video, I'm going to teach you how to make use of these ones on the board. We have just 8 Igbo alphabets here. They are called Abechi Igbo. What did I say?
Abishi Igbo. Abichi Igbo. Abishi Igbo. Alright, let's see. And let's hear the sound of this Igbo alphabet. Please, I want you to say after me. Did you hear me? Yes, ma'am. Achọrọ m na-agụpụta mkpụrụ abichi ndị a. Gị soro m na-agụ ka ị nwee ike ịma ụda ha. A, A, B, B, Ch, Sh, D, D, E, E, F, F, G, G, W. W. Okay, let's repeat. Please, I want you to say after me. A, A, B, B, Ch, Sh, D, D, E, E, F, F, G, G, W. W. Alright, now let's look at some Igbo words that begin with this Igbo alphabet. Examples of few Igbo words which can be started using this Igbo alphabet. Achọrọ m ka nye ihe ịmatụ mkpụrụ okwu Igbo ole na ole enwere ike ide malite na abichi ndị a anyị dere n'ebe a. Ngwa gee ntị. Nke a bụ A. Enwere ike iji A dee okwu dịka aka. Aka. Aka n'olu bekee pụtara hand. Aka. Hand. Aka. Hand. Enwekwara ike iji A dee okwu ọzọ dịka akwụkwọ. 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 Now, akwụkwọ in Igbo language means a book. Akwụkwọ, a book. Let's proceed. B. B, B. B, Enwere ike iji nke a depụta mkpụrụ okwu dịka bịa. Bịa means come in English language. Bịa means what? come. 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 Bịa. Bịa. Nke ọzọ bụ chi. She, Chi. she, Enwere ike iji chi dee okwu dịka chịa. Chịa. Chịa ọchị. Chịa ọchị means what? Laugh. Chịa ọchị means what? laugh. Chịa ọchị. Oh my God. Chịa, laugh. Then the next Igbo alphabet is D. D, Enwere ike iji mkpụrụ abichi a bụ D dee mkpụrụ okwu dịka dim. Dim. Dim means what? My husband. What did I say? my husband. Dim in English language means my husband. Let's look at the next one. A. A, A. A, A. A, Enwere ike iji A dee mkpụrụ okwu dịka ego. Ego. Ego in English language means money. Money. Ego. Ego. Money. Then the next Igbo alphabet we have here is F. F, F. F, We can use F as an Igbo alphabet which has the sound
and begin an Igbo word such as for, fi, Fi. for. Did you see that? For means what? To blow. Blow an air. Blow the air. Okay? For, blow. For, blow the whistle. The next Igbo alphabet is G. Gi. G. Gi. We can use this Igbo alphabet to begin a word, to begin an Igbo word like ga. What did I say? Ga. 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 G. Ga. Ga. Ga in English language means go. Go. Ga. Go. Then the next Igbo alphabet is we. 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 We can use we as an Igbo alphabet and begin an Igbo word like Baku. Let me write it on the board. We. Baku. Baku means run away. Can you say we? We. Baku. Bapu. We. Baku. Bapu. We. Baku. Bapu. Baku. Waku. Alright. Now back to the board. Let's repeat the sounds of these few Igbo alphabets. Okay? By the end of this online tutorial today, you should be able to make the sounds of these few Igbo alphabets and also be able to write Igbo words that begin with this Igbo alphabet. Now, you say after me once again. A, A. E, B. Ch, C. D, D. E, E. F, Fi. G, G. W. We. Alright. A, Aga, A. Aka. Akwụkwọ, Akwụkwọ. B, Bịa, B. Bịa. Ch, Chịa, Shi. Shia. Ch, Chioma, Shi. Shioma. Ch, Chioma, Shi. Shioma. D, Dim, D. Dim. E, Ego, E. Ego. E, Ego, E. Ego. F, Fụọ, Fi. Fụọ. G, Gaa, Gi. Ga. W, Wapụ. We. Wapu. Alright, back to the board again. I want us to mention those greetings which I have taught you in Igbo language. Greetings in Igbo language is translated as Ikwe Ekele. What did I say? Ikwe ekene. Greetings in Igbo language means Ikwe Ekele. Ikwe ekene. Ikwe Ekele. Ikwe ekene. Alright. Good morning. Good morning. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good afternoon. Good afternoon. Ehihie ọma. Ehihie ọma. Good evening. Good evening. Mgbede ọma. Mgbede ọma. Good night. Good night. Kachifo. Kashifo. Now, listen. I want to encourage you. The only way you can learn this language effectively is by participating in our video lessons. So, you have to do what? Subscribe. Share the videos as much as you like. Share the videos to your friends. Share the videos with your neighbors.
And then you have to also like it or hit the notification bell. Language is very, very important in our daily communications. When you are conversant with certain languages, to be able to communicate with diverse people from different historical backgrounds. Don't forget, share these videos, subscribe to this YouTube channel, GC Studies, like it, hit the notification bell. My name is Glory Ololo. Aha m bụ Nwada Glory Ololo. Ka emesịa.